Mgbe Igbo ekenekwa m unu. O nwere ihe dị oke mkpa nchọ ka anyị kwuo taata anyị bụ ndị Igbo. Adịghị abụ gbasalụ ndị dibịa fa na ndị eze nwanyị. Oge gboo na ihe eji malụ ndị dibịa bụ ndị na-enye mkpọrọgwụ na mkpa akwụkwọ. Ọfụma ka a na-akpọ ndị dibịa n'oge gboo. Ma ndị na-ana nwa, ma ndị na-eme mmadụ gbajuo ụkwụ ala onye ahụkwụ ya dozie onye adị ụkwụ. Ọ na-ebe oge gboo onye dibịa nweta ego na isi anyị na-aya arụ, onye na-echi aga arụ ọ baa n'ọfịa dịkata mkpọrọgwụ kata akwụkwọ, ọbịa osichaa ya prepare cha ya n'oge si wee dị mma, onye gị ịṅụcha ya inweta onwe gị. And mgbe ndị Igbo na-eme ụdị ka ihe a, ịgakwa na Germany, gakwa na China, gakwa na Europe, gakwa n'obodo ndị ọchara time, this is the same thing their ancestors na-emekwa oge a. O wee lụ ụwa na-develop ndị ọcha na-transform their own to tablets, to capsules, to liquid. Sote ndị ọcha megidekwu self na-eme apụtazịa a travel all the way from Europe gbadata na Africa bịa wolu some of all these mkpọrọgwụ na mkpa akwụkwọ na obodo fa je transform ya to capsule. Mụ na gị na m na today bụ paracetamol na ndị otu ya. Time a anyị nwere kwesịrị iji wee transform ya nke anyị zi ka ọ dịkwa ka nke ndị ọcha, ka ọ dị na the same level with nke ndị ọcha. Ndị dibịa nke anyị zi tọnụzie onwe fa to ndị dibịa na-enye mmadụ oke ite, ndị dibịa na-enye mmadụ ịchaka mmụọ, ndị dibịa na-enye mmadụ ihe a ga-emekọ ya wee butebe ego, ndị dibịa na-asụ ụchụ, ndị nke mmụọ na nwofe kwesịrị tọnụ to midwife gụọ akwụkwọ malụ ka ga-esi wee na-eme ya in a civilized way. Atọ n'otu eze nwanyị apụta akwalụ mmiri ndị ọcha na-eji eme fọn. Iji na obodo ndị ọcha ji mmiri eme fọn, apụta mmiri bebe na-abịa anyị dozisie mmiri ọ na-acha ezigbo ụcha. Pipa ije na-have fọn na that ọ dịka beach, pipa na-eje for sightseeing. Mana abịazi na nke anyị zi n'ala Igbo today, ije n'ala Igbo today nwere mmiri ga-eje today kere akwa efu Fanta, fụ ọkụkọ, fụ akwa red, fụ akwa black, ekejusi na mmiri. Ifụzia mmiri adị very dirty. Ikurukwu ya bụ mmiri nwe ọnụ sef a na-asọzi gị oyi because na-eji gị ya metosie dị mmiri all in them of a na-asọ ụchụ na na-achọ ego mbute. Ka onye mere anyị ife a, people pụta na-ekilizi those things online. And nke kasị ewezi bụ na oge mbụ ijiri kafụ ndị dibịa na online. Some of them self adịghị ike inwe Facebook account, some of them enwere ezigbo Android phone self a ga-ewepụta na online. Mana today now fan charges online today. And most of these people nwere steeti fasi apụta from a particular state. Ma achọ m ịkpọ afa da steeti kọrọ African na-akpọ oke apụta wujo na online na-eme eze nwaanyị na-eme ndị dibịa. A na-eme ka ndị youth anyị na-ebelieve that no oke ite no ịchaka mmụọ ka ga-echepụta ego. Youth pụtazi anyị ụmụazị amụrụ ọfụ na-eklizi those kind of things. Fama believe na mmadụ nwere ike inweta ego through hard work. Fama believe na mmadụ nwere ike inweta ego through ịmụ handwork. Their mind ga na-agwazi fathers no eme oke ite, no eme ịchaka mmụọ, ma ọ nọ emekwula ejekwula eze nwaanyị asa ụchụ maọbụ tụnye Fanta na Coke na mmiri onye wee butebe ego. Ka onye mere anyị fa. Many people na-afụkwụzi ndị Igbo asị ndị ọgwụ, ndị na-agwọ ọgwụ because of the way we present ourselves. Ọ ya mere sometimes ị na-agbatazi ndị mmadụ agbata omenala Igbo, sọnsọ ị na-agbata the person n'uche bụ ịgwọ ọgwụ ya na igbu mmadụ ya na ime oke ite na ndị otu ya. Sọnsọ ya bịa agbatazi ndị mmadụ n'uche. Ndị dibịa kwesịrị na-akụzi agbata omenala, ndị kwesịrị na-akụzi ndị Igbo ọ na-esi emegasị ihe omenala onwezi nke na-akụzi. Ndị dibịa kwesịrị na-akụzi ndị mmadụ the benefit of mkpọrọgwụ na mkpa akwụkwọ. Ekwesịrị pụta at least ọ bụrụ unu pụta na online, si n'Igbo dibịa pụta na online na ịkata akwụkwọ na ịkọwalụ ndị mmadụ ya akwụkwọ a mmiri ọ kalịka beta amadụ na nwere knowledge na impact to people. Ọ bụrụ na ịpụta na ịgwa ndị Igbo si na ndị Igbo na-enu ka esi ekpe ekpere n'ala Igbo, na-enu ka esi eme omenala Igbo, na-enu ka esi ama agbamnkwụ, na-enu ka esi eme ya odo ya n'uwe na impact to ndị Igbo people. Nke a bụzi na-epụta na ị na-achọ ihe ike esi wee were ofu ihe wee gwuo ndị mmadụ wayo nala onye ego. Onye amechakwa ihe niile na nothing go still happen. Ọnụ nwa bụ ndị medicine ị ga-enweta dị ego. Unu eji unu wee na-akachi out. Apụta echi anyị na-achọ ebe anyị ga na-eputu blames, mana anyị nwa na-eme onwe anyị. Mma Igbo melu na onwe na ebele mmụ Igbo ọ gwụchakwa kọrọ m n'ọnụ. Daalụ.